If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo. The Sabbath day, which is a Saturday to many, is a restful day, but also a day of worship. For Heavenly Grace Zion Church as a Sabbath mission, on Saturday, 28 September 2024, Anambra State held a local government chairmanship and councillorship election which affected the church service of Heavenly Grace Zion Church greatly. The General Overseer, Heavenly Grace Zion Church, Reverend Peter Obiajulu Afamefuna Okafor, described the Sabbath day as the day of the Almighty God and advised the government to look into it and prevent disenfranchisement of members of Heavenly Grace Zion Church in future. Ọ ga-enyere anyị aka ma ọ bụ na gọọmenti na-ebenye anyị mara etu a ga-esi wee na at least na time of election a na-eshift to ogodo Friday, at least ka Sabbath people nwee ike wee na-eme gị wee na-join, because ọ banye da ọ na-ebu aka because n'okwu ọnụ Chineke, mana ọ na-ebu aka generally. Mana once m dị concerned, anyị just anyị ga-ekpe ekpere ezigbo ejebe n'ihu a na The clergyman, who does not have a problem with the situation, also advised on how one can find balance in the situation. Any problem with it? I don't have any problem with it. Ihe mmadụ bụ na Chineke bụ Chineke Oh, yeah. and ọ nara aṅacha aṅacha. Yara eji because of na a na-ekpere Chineke yara imezu okwu ọnụ Chineke, ma ọ ya isi ka eweze because of that na yara edobe m etu obodo si dị, maka obodo kwuo na ife dị otu a ka a ga-eme, a ga-emere, mana a gara stop nke onye nwaanyị. So enwere etu m si schedule ya by myself to make sure na ọ bakwala onye bakwala onye. Describing the Sabbath day as a covenant between Yahweh and man, which does not exempt anybody, even non Sabbatarians. The chairman of Heavenly Grace Zion Church, Ogidi, Mr. Kenechukwu Obieribe, lamented about the fixation and conduction of elections on Saturday, the Sabbath day, and also pointed out how the local government chairmanship and councillorship election affected Onitsha-based members of Heavenly Grace Zion Church, Ogidi. Sabat bụ ọgbụgba ndụ Chineke, bụ ọgbụgba ndụ ebi ebi, bụ ọkwa nọọ nke dị elu Chineke na mmadụ. Ma ọ bụrụ na n'ala Igbo ma ihe bụ Sabat nọrọ nsọ na afụfụ anyị na-ata na anyị ga na-ata ya, because na ọgbụgba ndụ Chineke mere gịnị guzoro ka a na-efe ya, na-edebere ya iwu ya. So onye ka o ji dị mkpa na ọ sị ka edebe ụbọchị izu ike ma gịnị doo ya nsọ, bụ ife dị elu ọra mmadụ bụ ọgbụgba ndụ a dịka m si wee mata n'ụzọ afụ bụ ụzọ gịnị Sabat. Ihe gbasara election n'ebe Sabbatarians nọ, ma etu a na-etinye on Sabbath day, really, really, ọ na-affect many places, but as a full covenant child of Efuna, some si, for example, ka nye gị ihe dịka ndị Ọnịcha, na ụzọ of ndị Ọnịcha erutebe because of Traffic. traffic. From Heavenly Grace Zion Church, Ogidi, Martin Ifeanyichukwu Ekezie reporting. Ilu ụwa niile, ilu ụwa. n'ụwa niile na ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju?